stone that the builders rejected has become the cornerstone. The stone that the builders rejected has become the cornerstone. Give praise to the Lord, for He is good. His mercy endures forever. It is better to take refuge in the Lord than to trust in princes. The stone that the builders rejected has become the cornerstone. The stone that the builders rejected has become the cornerstone. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Aleluya, kelenu Onyenwe anyị n'ihi na ọ dị mma, maka na ebere ya na-adịgide ruo mgbe ebighị ebi. Ọ ka mma ịgbaba n'ime Onyenwe